Nkana Queen. Yeah. Nkana Kwezono. Atugo. Mrs. Anede. Nekele pem jabe kana tu kere makuli ongo da. Ojido ye tu aye. Nne jora mma. Nna ke ekpuchi ọnwa. Nne kelala. Nna riwa mma. Ndị na-eya ya ị na-eri. Nekele pem. Tata bụ ibero. Ari iri ise na otu. N'ọnụ English 51 years. Nwaanyị gba 51 years abụ okwukwo ogbele nwa. Ya mere iji ewele anyị kene nwa. Ihe ọzọ bụ n'aka ọ na-ele. N'etiti anyanwụ si ka ike na-eghe. N'ije tete ije awele. Ị na-akwa na ọ ga-adịrị gị na mma. Mara eke n'orie mana afọ mana nkwọ ka anyị kwuru ka ọ ga-adị Mrs. Ann Ede mama ka ekpuchi ọnwa ezigbo nwaanyị nne dị ọra mma ada egwu egwu mgbe anyị bịara Asaba na wedịn nwa gị nwaanyị isi onye kpekwana ego anyị ịtụrụ anyị nnukwu ego onye na-eme ka isi eme ya ka anyị na-abụ ezi nne ya gbara egwu oge n'anyị